Aha m wụ Reverend John Kennedy Amechi. Abụ m onye ụkọchukwu na-elekọta nzukọ nke Kraịst ka a na-akpọ Repentance Deliverance Ministry. So n'ụbọchị taa ka anyị kpekpe before anyị kwuo okwu Chineke. Ọ bụ n'aha Jizọs. Chineke, dịka anyị na-ewelite okwu gị na mgbe awa, ka ị mere onwe gị aha site n'okwu gị n'aha Jizọs. Ana m achọ ikwu maka ọgbụgbandụ n'olu ndị Baịbụl, then ndị oyibo na-akpọ ya covenant. Site na amaha Chukwu, na-enwe egwu Chineke, na-enwe amamihe Chineke, ndị nne na nna anyị wee banye ọtụtụ ọgbụgbandụ with ikikere ọjọọ, ekwensu, mmụọ ọjọọ, banye ọtụtụ ọgbụgbandụ dị iche iche with mmụọ ọjọọ ndị a. And dịka ha na-aga n'ihu, ha nwụchịa, ha enweghịzi ike ịga n'ihu n'imezu nkwa nke ha kwere ha ji wee chịkọta ọgbụgbandụ ndị a. Ọ bụrụzie na ụmụ amụrụ ma ụmụ ihe niile si na ezinụlọ ahụ na-asọfa, na-ata ahụhụ, na-agabiga mkpagbu dị iche iche n'aka ikike niile ndị a nke ha chịkọtara wee onwe ọgbụgbandụ. Mana Chineke, ike ya dị ebube, ike ya dịkwa iji bibie wee napụta onye na onye ọbụla nke fụrụ onwe n'ime ọnọdụ dị ọta. Amaghị m ebe ị nọ, amaghị m ihe ị na-agabiga, amaghị m ụzọ isi na-ata afụfụ maka ihe ndị nna nna metara, maka ọgbụgbandụ nke ha bara n'ime. Mana ana m ekwe gị nkwa na Chineke nke pụrụ ime ihe ga-anapụta gị, ọ ga-ezọpụta gị, ọ ga-eme ka ọgbụgbandụ ndị a wee ihe ka ọ wụrụ ihe na-agaghị enwezi ike, na-agaghị adịzi ire n'ime ndụ gị. Ọkwe na ihe m na-ekwu, ama m ebe ị nọ na-ege m ntị, ama m ebe ị nọ naanị ihe m na-ekwu, ama m ị nọ na obodo a Naịjirịa ka ị nọ obodo oyibo. Mana nkwa m na-ekwe gị wụ na ikikere ndị a, ikikere ọgbụgbandụ ọjọọ ndị a nke nna nna ha mere, agaghị enwezikwe ire n'isi gị si n'ụbọchị taa. Achọrọ m ka ị hụlata isi ka m kpere gị ekpere. Ọ bụ n'aha Jizọs. Chineke, ana m ewelite ụmụ gị na mgbawa dị ọta wee nyefee gị na wee na-ekwubi okwu so ikikere ọbụla nke na-aga njem, ọgbụgbandụ ọbụla nke nna nna ha banyere n'ime, nke na-emegide alụmdi nke nne gị, nke na-emegide ụzọ ha si enweta ego, nke na-emegide ịga akwụkwọ ha, nke na-emegide ha n'ọnọdụ ọbụla. Ana m asị ka ọgbụgbandụ ndị a bụrụ ihe bibiri n'ụbọchị nke taa n'aha Jizọs. Ebe ọbụla ị nọ wee na-ata afụ, wee na-agabiga ihe dị iche iche n'ihi ọgbụgbandụ nna nna nne nne banyere n'ime ya, n'ụbọchị taa ana m asị ka ị nwere onwe gị, ka ike nke dị n'okwu nke Chineke zute gị ebe ahụ. Ị nọ n'obodo Naịjirịa, ị nọ n'obodo oyibo, ka ike Chineke nke na-enweghị njedebe, nke na-enweghị mgbochi, ka o zute gị ebe ahụ, mee ka ị bụ onye nwere onwe ya site n'ikikere ọgbụgbandụ njọ ndị a niile n'aha Jizọs. Ụmụnne m, ọ na-anụgo okwu nke Chineke dịka m si wee kọwara ọnụ. Ka okwu ndị a ka ọ were ihe ga-agba unu ume ma mịtakwa mkpụrụ n'ime ndụ unu. Aha m ka bụkwa Reverend John Kennedy Amechi. Ka ọ dịkwa mgbe ọzọ.